jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o ọmaka obi dị onye o ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye nwa o ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye nwa o ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye udo ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye udo ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka Chukwu okike pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa anyị bụ ụmụ gị na-ekene gị ugbo ekene ka anyị bụ wee bịa n'iru gị n'ụbọchị taa ka anyị kene gị maka ihe ọma niile ị na-eme n'ime ndụ anyị na-ekene gị maka nwa nke ị nyere anyị na-ekene gị maka ogologo ndụ ya na arụ isi ike anyị na-ekene gị maka nchekwa na arụ ịdị mma Chukwu nara ekene izuru keme ekene ka m jiri bịa o Chukwu na-enye ike o ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka o ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu egwu ị nụrụ kịta bụ egwu ngalaba na-afụ gbasara mgbasa ozi ọdịnala Igbo na ugochitubelu ọdịnala temple. Ọ bụrụ na ị laikiri egwu ị nụrụ egwu temple ka ọnwụ jee na platforms audio mark iTunes and rest of them. Yes, jee ebe ahụ ị ga-afụ ya bụ egwu download wee. Yes, egwu ugochitubelu na temple. Now ka anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa maka ndị ọ bụ taa bụ izizi ha na-afụ m na social media ma ọ bụ n'eziokwu TV plus. Kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite. Abụ m onye isi nchụaja ugochitubelu na temple. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life.
n'ụbọchị tata n'oge awa nke eziokwu isiokwu anyị bụ benefit of sacrifice part 2. Yes, o nwere ihe nkụzi anyị ama eto ogologo nnukwu, mana o nwere ihe anyị chọrọ ka anyị kọwara gị maka na onye amara ebe a nọ wee nie ozu na abụ ọcha ịbọn osi n'ụkwụ. Ya bụ na asụgharị ya n'onu Igbo bụrụ uru ọ bara na mmadụ ga na-achụ àjà maka na ịchụ àjà bụ inye ekele. Yes, so onye nwa bụ isiokwu anyị, mana bifo anyị gaba n'iru ọkwa ndị ọzọ dị mkpa na-esonyere anyị ka ị na-esonyere anyị. Ana m ekele ndị niile na-esonyere anyị na our live shows, ma ndị nọ na TikTok, ma ndị Facebook, ma ndị ọbụla, yes, ma ndị YouTube, ka ị na-esonyere anyị na-emetụ aka na share button. A sị nka Chukwu okike pụrụ ime ihe niile gozie unu n'ebe ọ dị ukwuu. Yes, na Eziokwu TV Plus from June 1 gbagobezie ị ga na-afụ na from time to time, especially but Mondays, na ị ga na-eme live programs. Ndị abụọ programs ị nwere ike ịkpọ ọnwa ajụjụ ị nwere na mgbe anyị na-eme live programs. Yes, mana bifo anyị gaba n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ n'igwe a na-achụ na temple bụ aja mbuli elu. Ị nwere ike isonye na ya bụ aja mbuli elu, aja ipụta ihe, aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Mana you know why, one thing that is very unique concerning the temple, anyị anaghị show ihe ọrụ na social media ma even testimonies. Ọ bụrụ na anyị nyebe testimonies, gosiwa testimonies, ma ọ bụ gosiwa videos, ma ọ bụ gbanyebere voice note testimonies ndị mmadụ na-enye, ị ga-adị surprise. Mana ọ bụrụ maka ihe ndị a ka anyị ji bịa, ọrụ anyị wee gbasa ozi a ka ndị niile emelụ ka ha si n'ozi a wee nwee nzọpụta nwe ọnya anyị ji maka ebe. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja a na-achụ n'igwe, ị nwere ike isonye n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum, maka na ike Chukwu juru mba dum. Ihe ị ga-eme bụ ịchatị m na WhatsApp, forward ya token donation, forward ya 3 prayer request, edebe na ọta na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi. Yes, ọhị kwesịrị ịma. Then ọ bụrụ na ime nke ọ ga-abara gị. Here's some results from a search. Ime nke ọ ga-abara gị. So ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na ya bụ aja, ihe ị ga-eme bụ ị na-esonyere anyị n'isi ụtụtụ ejegori na temple, chụọ aja, tọọ ọfọ, kwubi okwu n'isi ndị niile sonyere anyị all over the world. Nke ọzọ si bụ na anyị chụgide aja till month ending, ụbọchị ikpeazụ anyị jee na mmiri jee chụọrọ ndị mmiri aja mee saraka, bịa na temple chụọ aja to entities of powers, jezie n'ebe nchụ aja gbuo ebu mee saraka n'afọ mmadụ dum. Anyị malitere ịchụ aja ihe karịgoro 2 years. Yes, o nwere ndị na-esonyere anyị na aja since anyị bidoro ya wee bụ taa 2024. Nwere ndị na-awa every year, imirikite ndị mmadụ every year ha kwụ donate for the crowd throughout the year ka ha ghara skip ego 1 month. Nwanne chụba aja maka na ike dị na aja bụ the center of Igbo spirituality. Yes, so ị nwere ike isonye na aja a na-achụ n'igwe, na ọ bụrụ na ị nwere ike ịchụwu nke aka mkpa gị, ka ọkwa dị mkpa. Nke ọzọ si ọ bụrụ na nwere ajụjụ inwe na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka isonye na aja a na-achụ, then chat m na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672, ma ọkwa 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. Then ka anyị gabazie n'ihu na nkụzi anyị maka ewe bịa. Ihe m na-achọ ka nkọwa alụ gị tata bụ isiokwu anyị ji maka ya wee bịa. Ka ị na-esonyere anyị na administration na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV Plus. N'ebe anyị ga-amụta ihe niile ị kwesịrị. Ihe a bụ channel exclusively designed for ordinary lovers. Ndị niile na-eso anyị, very soon ị ga na-watch the contents na our YouTube channel, meaning that our YouTube channel ga na-eme 247. Ị nwere ike watch ihe na-eme na Eziokwu TV Plus ya. Ka anyị gaba n'ihu. Agwa nga na nkụzi ama eto ogologo, mana ige ntị ị ga-amụta something ya change your life for good. Anyị kwụ nọ
uru ọ bara mmadụ ịda achụ aja agba nke abụọ ya. Anyị kọwara gịnị bụ aja. Anyị wee kwuo na o nwere aja dị iche iche. Enwere aja ekele, yes, nwa aja mbuli elu, aja ịpụta. Enwere aja dị iche iche. Enwere aja mgbaghara mmehie, yes. Mgbe anyị na-akọwa ihe gbasara aja, mgbe ọ dị mmadụ ịda achụ aja na agba nke mbụ ya, enwere ụfọdụ ihe anyị kọwasịrị, mana maka ihe benefit of doubt ndị awọchịrọ agba nke mbụ ya, anyị kwuru gịnị bụ ịchụ aja. Anyị kwu na mgbe ịchụ aja bụ mgbe mmadụ tinyelụ mee ụfọdụ ihe, selfless service, yes. Mgbe mmadụ tụpụrụ aja, anyị da ka o wee kene mmụọ na nke o mere eme, ma ọ bụkwanụ ka o wee yọọ ihe n'aka mmụọ, maka na anyị kwuru na o nwere ihe bụ free on earth. This gross material world ị na-afụ anya na nothing is free, even in Freetown. I wee kọwaa even in creation. Anyị kwuru si na ndị mmadụ ịchọọ ịmata ka ihe si eme n'ụwa, na Chukwu okike nyere ndị mmadụ ihe a ga-eji wee mmadụ ka ihe si eme na mmụọ site n'ihe a na-afụ anya. Anyị wee kwuo na o nwere ihe bụ free on earth. Now, what is all about garbage in, garbage out? Whatever you give is what you receive. Anyị kwuchakwala wee kwuo otu Galatians 6:7 na God can never be mocked. Whatever you sow is what you will reap. Let me give you an example. Let me give you an example. Ọ bụrụ na ị bịara etu a kịta, you wee sow corn. Yes, now after he socha corn, you wee jee na be gị na-ebu ọnụ na-eme fasting, that is 60 days and 60 nights. Fada onwe keke anụ. O nwere fasting imegide ka ya bụ corn ka ọ germinate ya bụrụ orange. You know why? No, all the against the natural laws. Ọ na-aghọtara na this gross material from this world now. Chukwu okike kechara ya, create a manual, nye order ahụ onye lu, o nwere the entities of powers ndị ọrụ ọrụ ha to ensure that na o nwere ihe ọbụla gara against natural order. That is, o nwere ihe ọbụla ihe bụ abnormalities ga-emenụ, ihe ọbụla ga-emerịrị n'etu Chukwu si chi ya. Yes, ọ bụrụ na ike izi onwe gị na the right path, ọ bụrụ benefit for you. I create onwe gị ka ị nọrọ na the other side of the natural laws, you receive oburala. So enweghị etu Chukwu okike si ke example ka mmakwanụ ga-atụ. Ọ bụrụ na ịfụrụ machine na-akwụ ọka, ọ na-emove forward, ọkwa eziokwu. The only thing ị ga-eme ka ị wee maintain or peace with that moving machine bụ to allow that machine to keep moving the way it is programmed. Ọ bụrụ na aka ga-adọrọzi gị mma, try ya ka ị were aka ga-akwụsị machine na-emove ka ọ turn anti-clockwise against etu esi wee program ya, ọ ga-anya machine ya ebesighị aka. Etu according to nature. So nature program ga-etu ihe ya esi were. So for you to enjoy this earth, you have to flow along that mundane laws. So ihe na-achịkọwala gị na-enwego otu esi wee debie na whatever you sow is reap. If you like, also ọ na-eme kabashin, ọsọ gị eweta abido sheka abi chọọ ihe ọbụla, plant ọka na-emezi abido sheka na kabash everyday, ka that corn jụọ ihe ọzọ, ọ dịrọ possible. Because now the law of homogeneous species, then we will not even allow it. You know that? Na Chukwu okike kechara ụwa nye the orders to program more to entities or powers and they didn't charge nke ha in charge or balance dị na truly. What idea? So then na-achịkọwala gị bụ na ọ bụrụ na ịghọta ịtụ ihe niile asị awọ, ị nwere ike dị shọ ka ị ghara itinye onwe gị na the wrong hand of law, natural law ka na-ekwu maka ya. So ịchụ aja
the natural. Iga mata na etu aja a part of man. In creation, yeah, in creation, what you know about creation is that in creation, you give, you receive, you give, you receive. Once you stop giving, you will stop receiving. You know, even for you to exist in this gross material, that is in this life of the living, have you tried to breathe in, breathe out? I can tell you what you need, because we need endeavor. That is natural laws. All the living things need each other. Whether you are seeing them or not. They are part of creation. Those are the mystic beings, those animals, those ones you are seeing, they are part of creation. So, and we are all in this creation to help each other. All nyabata plants. Plants, na ikuru oxygen. The plants get oxygen. They bring out oxygen for we human beings to take. Breathe in oxygen. Then once you breathe in, for you to be able to receive again, you must give. It's only when you give, your hands will be open to receive another one. So as you stand now, if you do now breathe in, you have taken oxygen. And out of your own ignorance, you decide to be stingy, not to give out. If you are not giving out, the trees will not receive carbon dioxide. And in other words, they will not give you oxygen, which you need. And the Kerihe Gabu you I. You know that? So nature will breathe in and breathe out to show you that we need each other. All the living beings need each other. You know that? So in creation, for you to remain in this life, you must learn how to show gratitude. You must show how to give. But giving, a giver. Givers never lack. Yes. In giving, you show love. In giving, you show open hands in order to receive. Man, this thing, nothing will enter again. Can depend solely today about the act of giving, showing gratitude, showing thanksgiving. Na nkuzi agwa ngana ọma eto ogologo mana ige ntị ga-amụta something. Ọtụtụ ndị mmadụ na-adịgido stingy, dịkwuo stingy n'ebe ụmụ mmụọ nọ. Ụmụ mmụọ adị anụ wait. Ụmụ mmụọ ha jupụta na obi ọma na obi ebere. Once o wutere gị nọ na mwute wee yọọ ha ga-eme ya. Mana problem anyị na-enwe wụ problem mmadụ ji aka ya wee tinye onwe ya. Ịghọtara ya? Yes, problem mmadụ ji aka ya wee megide wee tinye onwe ya. So ọ bụrụ ihe dị ya. Like o nwere one day, I think early January, one guy wee chat ya m. Then amara m na o nwere problem o nwere. Yes. O wee sị m biko na o nwere some things ọ chọrọ ka o sendịala m. Mana n'ime ya bụ ihe ọ chọrọ ka o sendịala m nwunye 100,000. So see, okay, 100,000 now we are calling now. See, yes, we will send the other 100,000. But instead of that, we are very open to me. See, my brother nature is not very open to me. That I can even give him more than that. More than the sure that particular money not get used here prudently. Mana, he presented another thing to me. So, out of it, no young boy in our bomb.
agbọrọ m n'osigo na onye ihe m ji mara ya wee banye n'ihe ọzọ oke ọchịchọ wee sendire that money oruzie mgbe o kwesịrị ime ihe mụ na ya kwuru o deviate ya. Now today ọ banyego na problem and the problem apụgo n'aka m nwa ihe nwa nwee ike ime ya because na o nwere ihe na-adị mma mmadụ ịdị very honest, ịdị very honest, be very honest uche onye ọbụla gị na ya na-emekọ ihe. Mana ka hapụgodo ịkọ nke anyị details enwere m ike ijekwa update etu ọ ga-esi wee mee na ọwụ na orejie so mana ihe chọrọ ịkọwa maka ya kịta o nwere otu ụbọchị nnọ that's years back ihe a na-eme dịka ebe 2002 o nwere a young guy chatịrị m one day maka na ọ na-agba mfu some youths chọrọ na-agba mbọ chọrọ inyere onwe ha ka ọ na-adị m ka m nye aka ka nwere ike. The particular guy wee kọwalụ m sị na ya wee businessman mana ka ya gwa m nke bụ eziokwu for some months that time na shop ya akụchiri akụchi onwere ọdị ihe a na-ele so nwesi oke ebe ọ nwere na-agba mbọ gere ihe wọsị na customer ya ekwecha ọnụ onwere nobody is willing to buy. Sometimes ya ebewe ego n'ihe ahịa na-ele ka ebe ọ na-ele ịna nwesi oke ịgbaga afọ mmadụ exactly ebe the problem isi mmanụ na o nwere mmụọ imejọrọ ma ọ bụ mmadụ mara ihe bụ nsogbu na ya. Ọ sị m na nke bụ eziokwu bụ na ya gbabara afọ of kitchen na nwebara ọdụ ọrụ mmụọ atụ ọrụ and to make the matter worse na ọ dị very broke that ọ kọrọ ya ka onye ọya ebite ọnọdụ ya metụrụ nso obi too much. Mgbe a bụ na ya na-akpa nkata mmụọ wee sị m mụgwụ ya je eme simple egg ritual and m gwakwa ya na ọ bụrụ na o mechaa that simple egg ritual ego bata ya aka ya ji echukwu ụmụ mmụọ ala na ọwụte forces ya maka na ọ ga-apụta ihe na ọ bụrụ na o mee ihe ndị a. Etu a ka si nweta the message immediately ọ bụrụ na ya na-achat ka ozi ya na-abịa wee ya man ọza m si ya na o nwere ihe ị nwere ike imewu ọ bụrụ na nka arụghị simple aja ya emewu ya. Ọ sị why not ya ga-eme ya wee sị ọ bụrụ na nka arụ simple aja imesịa dịsi aja ọ bụrụ na ibido fụwa favor ga-echefukwara ije rụọ ọrụ mmụọ dị n'ụzọ gị okwe m utu obi aṅụrị nwesị oke ya jee chọba akwa ọkụkọ Igbo ọchụta akwa ọkụkọ Igbo mgbe ihe pụtara eji eyuzu akwa ọkụkọ Igbo aja and then need ka iyuzuo ihe nwere life ịma na akwa ọkụkọ Igbo wu mystery. Yes, ọ bụrụ na nwaanyị dị ime o doro gị anya na nwa nọ ya n'afọ si n'ime ume nwaanyị a na-eku were na-ekute ume ọkwa eziokwu the same thing ma ọ bụrụ na anụmanụ dị ime ọkụkọ like ewu dị ime nwa ya na-ekute ume ọkwa eziokwu mana akwa egg nwere life mana ọ dị well sealed. Ị na-ajụzi kere ebe the living chick dị n'ime the egg si ekute ume so akwa na onwe ebugoro mystery. Ịghọtara ya ọnya batara n'ọrụ Igbo na anyị na-eyuzukarị akwa nke bụa na akwa nwere ihe dị ndụ nọ n'ime ya ma abụrụ na ịhapụ ya at the matter of time nwa apụta n'ime ya something nwere life. So mgbe ụfọdụ ịchọọ ịghọta mmụọ ihe offer something nwere life ka e wee nye gị life. Ịghọtara the mystery ihe dị wee kọwa ihe ahụ maka ndị na-eso ana m like ịdị very detail n'ihe ọbụla m na-akọwa ka o wee doo gị anya. So wesisi ọnwa ya je chọta okwuchi mmanụ kpuchie obere mmanụ na ya chọrọ obere nnu tinye na ya. Ọ bụrụ na o tinye ya were ofe mkpịsị aka ya tọọ mmanụ na nnu a ọ na-atọ ọsị ha na mmanụ na ha ma na mmanụ na nnu a na-eso okwu. O were akwa anyazi akwa nwa na anyanwụ east. So ịchọpụta ebe east na be gị east wee ebe ahụ anyanwụ saịdị ahụ anyanwụ si acharite n'ụtụtụ ọbụla si ozo isi na ozo ya na anyanwụ ọsị chi onye owu ya na mmụọ niile ya na-eso mmụọ abụna mmụọ ọbụla na-ewere iwe ha biko ha doo iwe ha na-ewe n'ebe ọ nọ nyeze na ya bụ nwata na-asa ahụ n'afọ o wee weruzie mmanụ ahụ aka ya ahụ ọ lụtara na ebe mmanụ na nnu si na nnu na mmanụ adịghị eso okwu
o weruzie mmanụ anwa dị na mkpịsị aka ya na-ete na akwa anwa, ọ na-eti ọ na-ekwu okwu. Echefuna na ọrụ mmụọ, a na-alụ ọrụ mmụọ dịka egwu ka a na-egwu, ma n'ime ya with fet ịfụ na ọrụ mmụọ dị very powerful. So ọ na-ete nnu na mmanụ anwa na akwa anwa ya na-asị ha na nnu na mmanụ anaghị eso okwu dị afọ na ya na ha ma esonata okwu. O tesịa ya akwa anwa, ọ bụrụ na onye ịbụ onye nọ n'ụlọ mgbe nna gị ebe ị nwere comfort, si ya na ihe ị ga-eme bụ mana ihe nchọ ka nwụkụzi ya ha were kụzikworo gị nwere ihe. Ọ bụrụ na ị nọ na be nna gị, imesịa akwa were ntu kupuo ọnụ ya, chọọ n'akụkụ bụ ụlọ ebe ị ga-edebe akwa, sị ha ka mmiri akwa na-erunye n'ala ka iwu ọbụla ha na-ewere gị ka o mee gịnị ka oze. Imesịa ya nwesịa na ọnwụ na o mesịa ya were ọjị gbara ịnọ ọgọdọluchie na mmụọ niile nyere ha so, si ya na ya mara onye ha dị, mana mmụọ abụna mmụọ ọbụla na-anụ ya ọjị ha biko ha na ọjị a ha jiri aka ha wa ha jiri aka kee ya yọzie ha ihe ọbụla bụ ọchịchị obi ya, ịyọcha ha na ọjị a ya were ọjị ahụ debekwa n'akụkụ akwa ahụ. O mesịa ya ya were 200 naira wee nyefee n'isi ya were nọ si na-ege eji agbara onwe na-ege ihe aja. O mesịa ya ya chọọ ebe ụzọ gbara ịtọ ma ọ bụ ịnọ ọ ga-atọwọ dị mmadụ. Ihe a ka m kọwachara nwa amadi a wee sịkwa ya mana ọ bụrụ na o nwere ọnọrọ na vileji ma ọ wee ebe o nwere ike idebe akwa anwa kpodo ya isi na ya were akwa anwa o tere mmanụ jebe na junction gbara ịtọ ma ọ bụ ịnọ ruo chiwe akwa a n'ebe anwa drọpụọ dat ọjị, buru ụzọ bịa ebe ọ drọpụọ ọjị, drọpụọ dat 200 naira den chiwazie akwa anwa o tobere onwe. Ihe ka m gwacha dis young man ya mee. O wee sị ma ya na ya ji emecha ihe a olu otu udo ezi ya ji mecha dịte na ya consi market shop ya mgbe afịa na-azụ to the extent na ndị nebi ya was like what is happening na nwụsịrị ihe o ji ebute ike shop ya na-ekwu ọ na-ele na afịa na-atọ ọnụ ọp. Ị mara nwa agbadi ya na-atọ ọnụ ọp na shop ya for 2 weeks. Ọ kpọrọ m na fon ọ chatụrụ m okwuru ọgwarazi m na-ekwe na ya mekwara ihe a na ome gịnị na ọ ga-arịa ka ọ bịakwazie rụọ ọrụ mmụọ dị at least fidgoro chie were sigoro chie deme ma ọ bịagoro sigoro m nwa bụ mmụọ nọ na tempụl si biko na ya ji ihe nke a wee na-asị achụ aja. Ọ bụgoro ofu nke ọkpa mana o mere ya. Then after 2 weeks shop kpọchie, ọ dịkwa ka ọ dị na mbụ. O wee na ike onwe ezi o jekwaje gotakwazie dị hote na anwa dazi ihe ahụ gwara akwa ọzọkwa jekwa ka o jekwa mekwa the same thing ogo emechakwa the same thing na ọfọrọzi kọstọma ma ka o ji wee doo ya anya na ọ bụrụ na banye ike akwa o wee chighata azụ wee sị m Eze-Ana nzi ya o wee sị m nke gwa m nke bụ eziokwu na data aja awa nkarịa na ya merie and na ọ rụrụ ya ọrụ. Ọ sị na shop ya na-azụ ka afịa for 2 weeks. Si oke mgbe ọ na-akọ nwesị ya 2 weeks ahụ afịa gị na-azụ kedu ihe kpatazie na ị bịara bịa nye ekene ma ọ bụ chụkwagoro chi gị. Ọ sị m na-eche na ihe aka ilu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ na ya dị carried away and the worst thing bụ na ya mesịala mgbe afịa ya gbochikwaziri after 2 weeks ya nwa wee ejegoro akwa mechiekwa akwa nke akwa nwa for the second time. Nke a bụzi nke ya sendiri onwe ya na ọ bụzi nwa sendiri ya ya je mechaa ya nwerozi ihe afọ n'ọnya ka o ji wee bịachighị azụ. Si oke ịma na onye isi lakacha ụtara ọ zụtara n'ụkwụ ya jekwa zọrọ ọzọ. One thing you don't know n'ọrụ mmụọ a na-alụ bụ na every dibia every onye akpọrọ ọrụ ọbụla nwere mmụọ kpọrọ ya ọrụ and mmụọ akpọrọ ya ọrụ na-etinye aka n'ọrụ ọbụla onye a na-alụ ka o wee gazie weda ma onye ahụ ọ na-alụ n'ụka ma ọ na-alụ n'ụdị ọdịnala o nwere mmụọ kpọrọ ya ọrụ and mmụọ akpọrọ ya ọrụ na-etiri ya aka na aja ma ọ bụ n'ọrụ ọ na-alụ ka o wee na-agazi. Ịghọtara ya? And this particular guy mgbe ọ nọ na nsogbu a na-acha atị m mmụọ gwara m sị m na ihe mma agwa ya mee ọ bụrụ mmadụ niile ka a na-enye sem aja. Yes, maka na enwere aja dị iche iche ma eje mention one after the other.
o nwere onye aja nke ọ bụrụ onye dị iche, o nwere ike ọ bụrụ onye bụ na onye je kpụọ alụ nwere the first thing south. Ịghọtara ya? So all the spirit that guides. Ọ bụ na mgbe ahụ wee gwacha, o nwere onye nwere ike ịbịa gwacha gị mgbe ahụ onye ahụ na-akọrọ gị what is happening. O nwere ike ọ bụrụ na ị gbara afa na ọ bụrụ during counseling. Now mgbe ahụ ọ na-akọrọ datị na mmụọ abịa gwa gị sị gị onye a na-agwa gị ihe a na ihe wụ problem ya, na ihe wugoro the main problem ya, ịgwazie ya onye anwa, onye a je mee ya ọ gaziere ya. Mana onye ahụ ama amasị na o kwesịrị ichighata azụ bịa nye ekele. Ya bụ ịchụ aja important, ọ dị very important ka mmakwanụ gị ofu a. O nwere akụkọ Jizọs kọọrọ anyị na Baịbụl. Ihe ndị ala ike ikwu otu Baịbụl ka siri ihe ịma. O wee sị na o nwere mmadụ 10 bịakwutere enwere mkpa. O kwubicha okwu n'ebe ha nọ wee sị ha jezie ka ha je gosi ụkọchukwu onwe ha. Mgbe ha na-agazi n'ụzọ, ofu onye n'ime ha wee chọpụta na ya adịghị ike, wee gbachigha azụ wee bịazi ya nna anyị ukwu na ya na-agazikwa n'ụzọ ikwupụtara ha okwu wee fụ na ya adịghị ike. O wee sị ya ọ bụ na ọ bụrụ mmadụ 10 ka ya gwọ, kere ebe mmadụ 9 naanị ndị ọzọ. O nwere ihe ịghọta. Ihe mmụta maka na ị na-agụ akwụkwọ ị na-amụta ihe dị na ya. Ihe mmụta dị na ya bụ na mmụọ ma ọ bụ ebiri mmadụ na-atụ anya ekele n'aka mgbe ọbụla ha mere gị ọgọ. Ịghọtara ya? Chụba aja. Ịghọtara ya? Very important. Ka m kpọkwara ofu akụkọ ihe mere eme life before mechie. Akụkọ a bụ yesterday, this last night till this morning ka mmadụ send this message. O nwere ofu nwa okorobịa afụnụbọrọ m ya anya, mana dịka isi wee mara na temple na anyị na-arụ ọrụ na-ekwubi okwu n'ike Chukwu ebe ọ soro onye nọrọ na nsọtụ ụwa dum. Akara aka idibi ụwa. Ọrụ anyị na-arụ na temple enwere baria. Ọsọ ya bụrụ na n'ịnọ mba dị anya mana ya akpa afa gị na temple wee rụọ ọrụ kwubi okwu n'afa gị, I can tell you n'ihi ya na ebe a nweta testimony. O nwere ndị anyị na-arụrụ ọrụ for years. O nwere ndị na-arụ ndụbara ọrụ over 3-4 years now. Ha bịadụbụ na temple mana ha na-eje testimony steady na-ese ndị ego saraka ma ego gratitude and everything. I can tell you. E nwere ọtụtụ n'ime ụfọdụ n'ime ha nwere ike na Abuja nsị ya bịa ka anyị mara ọsọ na mba don't worry just bebe ọ na-aga ịta na-ekwu almost 4 years ndị wee lụbara ya ọrụ na temple. E nwere so many of them. E nwere ndị n'obodo Igbo, nwere nke n'obodo Igbo ụbọchị abatakwa disef bịa chi ọzọ mesịa mmemme na nakwara onwe ya obodo oyibo ọnụ maka na ọ ma na ọrụ a na-alụ dị ya n'aka. Every 4 months you send the ego to temple. Ịghọtara ya? For as gratitude. Ihe m na-achịkọwala gị bụ this particular guy alụrụ m ya ọrụ at 2021. Echefugodo m ya because ndị a na-alụ ọrụ dị too much. Echefugo m ya 2021. Onye ma onye na-agwa m deten. Ọ sị na 2021 na ya ka nọ Igbo steeti ma agba afịa, mana m na-agwa true life story ọbụkwa go cup. O wee sị m na 2021 ahụ na ọ chatịrị m, ọ nwetara m from YouTube. Emesịa gbasịara ya afa wee sị ya mgbe m na-agbasị afa mmụọ wee na-agwa m na enwere few things with the basic thing o kwesịrị ime ọ na-emebu before mana emeri ọfụma, and not those things ọ dị emere ọfụma bụgoro ihe bụ the key of ihe ji ngozi ya na o nwere great destiny na ọ ya apụta. O wee sị m na o nwere onye na-alụburu ya ọrụ for some time before that 2021, mana since onye a na-alụrụ ya ọrụ na onwere ihe ya na-afụ. Wee sị ya don't worry about the person, na mmadụ ekwu maka the person, mana ihe dị mkpa bụ na based on ihe afọ kwuru kịta ya mee 1 or 2 a na ọnya ihe dịgoro mkpa bụ the basic, na ọ bụrụ na o mee ya na ọ ga-afụ nnukwute ihe n'ihe ọma dị n'ụzọ ya. Ngwacha ihe out of excitement ọsị m na ihe a m kwuru na ọ bụrụ na o mee ọ bụrụ ọmụnwa lụta echefuna na mụ na ya ọ bịa bụ na temple for the first time nọ na WhatsApp ka anyị na-ekwu. Ọsị m Eze-Ana out of excitement sị na ọ bụrụ na ihe a mee na ị ga-abịanye nnukwu ekele na temple.
na-amụ ya because amaghị m na ọtụtụ ndị mmadụ oge ahụ o dine n'ala ọ ya ekweghị nkwa a na-ekwe nwaanyị n'elubeghị mgbe ya nkịtị. So mụ na-ekwucha nwesị oke na ọ bụrụ na ọ kwụnye ụgwọ ebe ọ bụ na ọ sị na ya enwe ike isi Imo steeti wee bịa n'uto etu ihe si wee dịrị ya mgbe ahụ nwesị oke isi ya oke na anyị nwere ike ịda arụ dị ọrụ na-evidiyo na-ese ndịrị ya na WhatsApp ọsị m oke ọ ya aga nsị ya yes anyị wee lụọ ọrụ jekwa na tempụl ata ka a rụsịrị onyegwa ụmụ mmụọ si ya nekwana onye dị-etu asị ka sị lụọrụ ya ọrụ mana na ọ na-ekwu na ọ bụrụ na unu tinye aka ihe ọma merie ya na ya abanye ekele. That is always by prayer. Ọ bụrụ na n'isokwara ndị anyị n'ụlọ ọrụ ihe afụ na ụfọdụ na-agba ha lụwa ọrụ ha ekwe nkwa like onye nke je na-enye m testimony this morning yesterday onye nke anwa bụ na o nwere keesi onwe na UK. Keesi onwe na UK bụ na nwunye onye Edo ọ na-anụ bịaziri ya na ya nwee problem ọ mụtakwara ya nwa mana keesi ya bụ na o nwere na ya mụọ na nwunye ya achọghị ụzọ ọ ga-esi wee chụpụ ya n'ụlọ. Anyị mụọ na the woman bịa na spies etisia kamera na the house na ya mara secret camera o were one day nwa ihe nwa ya mere ya wee tie nwa ya anwụ ihe tie ya ihe n'ike asị etu nwa nna si edisipline nwa ya na ya mụọ na this woman so oluzie mgbe ya na enwere problem the woman wee jekwa ndị polisi na ndị kọtụ na nke mbugoro na ya doesn't interested na the marriage. Nke abụọ tinye the custody of the child na the man na-etu ụmụazị ihe na-eme ụmụazị abuse asị akere evidence o jee wota vidio na ebe ya tiri nwa ahụ ihe ịghọtara ya. So ọgwọ kesi ka kesi si bido mana ya nwere kesi na esikwa na kesi a oluzu ọrụ ya na-alụ. To cut the whole story short o wee sị m na kesi ihe a na-ekpezi ikpe dizi abụrụzi sọ okwu ya na nwunye ya na-enwe n'ọzi ihe gbasakwuru nwa o wee bịa gwacha m ya nwesị oge gwe ihe a ga-eme emesịa ya ka anyị nwike close the case. Wee sị na ya jere court yesterday court na the first round of imegoro ihe na ya win o wee sị m Eze-Ana ka ekelegoro na ya sigoro ka ya gwa m update ga-emenụ na ya adịgoro happy na this first round forzie the final stage. So now I drop the other charges of non-eti nwunye ihe for the other case na nwunye enwe. So we chat go at least we see they are happy. Ya so mana nke this guy na-agwa gị ihe na 2021 eto si akọrọ nya ma akọ after ka alụchara ọrụ afro adọrọzu n'onye since 2021 till date. Since 2021 ya chefuna na o nwere nwaanyị na-alụburu ya ọrụ mesịa ọnwa ofiro na onwe ihe a na-enweta na ihe ọrụ nwaanyị a na-anya na ọrịa aka kpatara o ji wee decide ya ka chọta mụnwa. So wee sị ya na ihe mere bụ na na-enwere uki ọrụ dị mkpa na kwesịrị ịlụ ji ngozi ya ataka wee were obi aṅụrị wee sị na ya ekene mmụọ na ọ bụ na ịma na arụsịara this guy ọrụ si 2021 till date afrozi m ya like ya. And the one thing about me ọ bụrụ na m alụgolo na temple no this one thing about me na ana m enwe ọrụ steady. In fact ọ na-awụ dịkata ma ọ na-adị m ka nje vacation mana the thing bụ na time the thing bụ na ije vacation bụ na onwe dị ka m esi wee pụọ na temple for 1 week because of na the workload mana mbata na workload ya dị too much. Even nke na-alụ daily ụmụ ụbọchị a na-apụta eto onwe ọ bụrụ na ụbọchị anyị egbu ebulu 2 ma ibi mmụọ enwere ike ọrụ ọkụ ya dị na ya nwere ike ọ bụrụ ụbọchị anyị egbu like ọgọ 20 oge ha were yesade egbe atụ ebulu na ọgọ 20 echefuna no strength ka eji alụ isi ọrụ and of also physical strength even the spiritual strength. So o nwere the number of ihe abụ ime you overstress yourself and ọ bụrụ na ihe ọ ya imesi ya izu ike no next day continue daily something. So adị m ekwuzi messages hundreds of messages daily. Adị m ekwuzi afa dị na ya ma ndị ga-abịa physical ma ndị a ga-agbara online. So if na workload adị too much. So eto one thing ga-ama ma ọ bụrụ na m alụgolo na temple note enwere m ike ịnọgide one day chat ya onwe onye chatịrị gị mụnwa chat ya gị
a man or wrong person, a man or wrong. Unless you will the only way you make a chat yagi, the malugolo, one on when message you drop from. Believe in me, I'm not trying to do what you careful now. Message you one about my phone, I'm more respond to ya under 24 hours. Yes. Man, I won't knock at a way me effect. Yajuagi, go batana, or give or you may make a do it. Who does that? The one about the time out. I brought more the DBA all the time. I want it as a draft. I want time is a draft. And one of the time and look at the animal before they check it. And one of all the time I want because workload is too much. Echefuna, I'm measure it. I made research, including my cousin the next day. I'm one of the busiest DBA so far. I'm very busy. And in the nature of my work, I would only can be delegate to the third party. So workload not very much. You know that? And I contemplate even Asia travel, but the problem is that workload can weigh him down. Because of them mother all hagadi urgent. Now here na check what I want so obo na mmalu guru wolo e na atu anya na Eze-Ana ga no go one day chat bagi. Mo se ke na efu ni ho ma mere gi. Mo na track gi ego bata. Who does that? I don't do that. Obo ni na check Eze-Ana ba chat bagi. Se ke ni ho ma mere. Also ya bugo na mo bia gwam. I will not chat you. Also ya bugo na mo bia gwam like o ya ru sala one day. Mo wa gwam na olu alu lo nya. No meru 6 days. No nya ga enwe testimony. Mana till today I chat from ya. I want to sweep you by calling. And one of time maybe an agent in even if go na temple when qua. They never go na temple, Yaman on I won't move for anime. I was here. No company couldn't over here. Come be home, Messier. You would have more than that. No company couldn't walk. I will go be out on them several. And then the other guy went at temple. One small boy. Or was in the Yoma Mary, the Ogbuefi. I said no. It is surely a no here. Not one money you can look over or some but no one here at your Mary. No, yeah, Ogbuefi. You came base your 1 month. That guy sent the Ogbuefi. I think last year, sent the Ogbuefi. I think God gave go send them about 600,000. Ogbuefi carry cheap. I made Thanksgiving. That's all. And what from only be at temple since years. I know going to see ya borum one at temple if a Gibron one year the 1 million there. A Gibron one year there. Where's some mother put them to the temple? More men come on, a Gibron will be. And they want to make him here to wow. Want to make it up and I say about one at temple if you want to make him here. Yeah, choice is your choice. Ojo na mo nworo ojo obana ga asi ne ma alugori oru jiro na asi a ngwani ye ebute moto ngwani ye ebute efi emeli boro ya ibi na ebu na me emi o nwere umunne na abu nwere problem n'obodo oyibo the one of their brother we wota case ha na mo I net ya case ha na Montreal ritual we presented that case ni ihu mo ihe age da kai na na ya kwuru ihe ọ na ayo prayer point ya go ụmụnne na abụ eji na nga ka ahapụ ha that go last week o we chat ya mse mu Eze-Ana ma ihe na eme on si am bosu no obi anya na akpa si agreement o si no ụmụnne na abụ anwa na ahapụ ya ihe na atọ wi atọ wa bụrụ na ahapụ the same nwanne nwoke na cousin ya na ahapụ ha o si Eze-Ana kire ihe atọ of obi anya si ka ihe ya eji we say thank you to ụmụ mmụọ na temple si ihe ọ bụla ị nwere ike ime ogoro ọkụkọ ọsụ mba Eze-Ana ma ọ bụrụ ihe ọkụkọ ihe mere na ya eweta ebu na ego one ngwa ya ego o wesị m oke na ya eweta ebu for the two of them guys n'isi onye awana ebu n'obi ọchị ya ka o ji bịa mana ọ nwere onye ihe eje na bịa ọsụ na ego I did not even mention money asị m ya weta ego ebu na-akụ wụta ka anyị jigo ebu wee mee saraka onwe bụrụ onye bịa na temple ya sị na m nwere ejigo ọnụ mesị ya weta m ego na emebere ya ọ bụrụ ihe nji maka ya bịa before mbido oluwa dibịa abụrụgo m emilionia afụgo m ego alụgo m lụọ houses
from bido dibia. So ọ bụrụ na dibia ka ndị ihe ya. So o wee bụ ka this guy to wee bịa wee chaachị am yesterday wee sị m na si 2020 ọ sị m na mgbe a rụchara ya ọrụ ọ sị m na ndị and naturally ndị nọ na temple mana enwere ike ibe na temple ajụwa m gị ka ihe na-alụ gwụrụ m all that time. Ọ bụrụ na m gbasịala gị afa ọ bụrụ na ihe kwesịrị ime bụ ichukwa chi gị ma ọ bụ na o nwere ihe dị n'ụzọ gị ekwesịrị ka ebe a peace ma ọ bụ na ọ ka ebe a chụọrọ mmụọ na temple for favor you do that. So however that this guy maybe under 1 weekend this guy where he a big money according to your gwalum. When some near Udia without even scare him. Or when some near a gabata. Ya bank. Take a man and my way normally a two for the DBS. Yes, because one they keep monitoring. Once you hear it to I'm singing a piano or boil on a food. Or when some a map or a day, 2 days ago. My body, or when see a message after some time. Then 1 week, 2 weeks, 1 month, my body, I'm more than among other women, and we got also Yabuguna, me with that 1 billion naira. I'm not interested. I will not call you. You know why? In charge, young goal made you got to made you well, equal that war. I'm okay. People more than a temple, they again are more. You know, yes, I want my money monger. So when this guy when they chem gapo na mwa e pom mad na phone we bro onye mmeri for the first time but chat ya me bro me ambo na ka will never do it. So when see na check na ma boro ihe amezire bụ after some time why that woman na aluburi all for some years we kpọ ya we chat ya share ka go me ya share na ọ dị mma. So mgbe nwaanyị a bịa chat ya mana asị na-eto nwaanyị a chat kwa ya na ya mụrụkwanụ nọ na mụ na onwe m personally rụrụ ọrụ na mụ ga chatụrụ kwa mụ na mụ ada chat mmadụ oruje mgbe nwaanyị a chatịrị ya o wee opuru ọ bụ wee sị nwaanyị a na-efukwa n'ego nwaanyị a wee sị ya yes na kwọrọ nkwa ahụ o kwere na temple ya how many years ago no ya no ya wote a man na this guy to cut the whole story short na this guy go moto spend almost 10 million naira o wujere nwaanyị o wee sị ya mechaa ya mana one funny thing bụ na ozugbo anya were ihe abujere nwaanyị anwa ya bido nwewe ihe mgbu o wee sị na ego na ya na-agba egoro 2 cars that time gokwa another one ya bujere the woman ihe ndị ọzọ ya spend over 10 million naira with the woman mesikwa ya ihe niile na-adazi ngwa ya bujere nwaanyị ahịa everything bido daba everything ihe niile ego na ihe niile nothing ya na-afụzi ego no megido to the point na ya megido to self ya jekwa the woman asị ya don't worry no ya ihe niile na-adazi 2021 megido ego niile ahụ megido no mgbe ya megido to self ego ya setịrị aside maka na emechalụ wee sị nkwa ya kwere ndị mmiri egbute efi na onwe ya megido kwuru were kwụzie ego ahụ sị ka ya gba na onye ahụ the problem kwee efi na je kwụnye ndị mmiri na ọ na-ada na-emegido problem to call the whole solution ego gwụrụ agwụ na ego gwụrụ sị efi ya lee moto na ya nazi one African country ebe ya nọkịta in fact na nwaanyị maka na mgbe ahụ ọ bịa fụ ego anwa ọ bịa bụ ihe niile na ya wụ the only son jegiri je nụọ nwaanyị na 2021 na nwunye na nwa ya as we speak now na-achụpụgo ha n'ebe ha bi because na enwekwuzi ego ya eji wee kwụ ụgwọ rent maybe na nke ọ kwụrụ ya ezu ọ kwụrụ mgbe ya emega expire now na ya agbanago one African country na that African country na ya anọghị a year and 7 months as of yesterday ọ na-agwa m echefuna na ọ na 2021 ka ego abata ọ sị mana kịta na ya na-ayọ esi ego nne ya yọ ịghọtara ya then mana since ya nwa na ihe one thing is surprise na mgbe ya bịa na-enwezi downfall anwa ya nọgidokwa obie abịa n'ebe ọrụ na temple ụlọ na-asị ya na-asị mana nwaanyị kwa na m akpọrọ ya so bịawa na onwe ya bụ nwaanyị na m akpọrọ ya to show na mụ nwere hand na mmụọ na temple nwere hand na ihe a merie mana who does that? Enwere m ike ịkpọ mmadụ n'ụwa enwere m ike ịkpọ mmadụ yes enwere m ike ime ya then like the other guy pụtara the other day
weta 500,000 na ọ bịara ikene normally nyanwa ji aka ya wee sị mmụọ na ihe ọma merie na ọ ga na-eme from time to time ọ bịa megịnị bịa nye ekene mana o wetara na ego a ọ bịa ọsị m na ego a na ego na-eto a ka o ji wee bịa enwe oge ajekwu mmụọ sị mmụọ nekwu ya na o wetara ego na etu a ebe o lụtara wee kene gị na nke imerie gị merie ọzọ ịghọtago achụọ mmụọ aja achụcha mmụọ aja ọ naba enwere ka after a month or 2 months ọ bịakwa ọzọ something like that mana ngwọrọ ka m nọkọta si na ego o wetara pere mpe adọrọ m interested ihe ọ bụla o wetara accept emere m ya accept so kedu ihe m na-ekwu maka ya nyanwa ji aka ya from time to time ọ bịa mee ya enwere ọtụtụ ndị na-eme o nwere ụfọdụ ndị na-apụtakwara Eze-Ana ya na 200,000 ka o wee megịnị ka o wee na-ego data o nkwara onye mere recently o nwere onye nke ọzọ pụtara na Eze-Ana na since ị na-alụkwara m na nna afụ great changes wee sị m na ya chọrọ ikene mmụọ nna temple ọ bụrụ mụ na ekwuru onye na mmadụ adịghị ekwuru ihe a o wee sị m na ya chọrọ ikene mmụọ nna temple na ya na ụmụnne na ya chọrọ ka anyị gbuoro mmụọ na temple efi wee si oke na onwe ike ihe dị ga-eme 700,000 wee kpọọ onye na-ele efi onye na-ele efi wee sị m mba sị m na efi na onwe ya egolu na 700,000 at na stand ebe a na-elegoro efi so wee chacha dị ka si ya mba na onye fish nọ 700,000 nya ka ugoro stand ego efi so and the table expensive ma ibu na tia ma slot ya ma ime everything wee sị m oke Eze-Ana ime na ya eti wee sị oke suggest ya si ọ bụrụ na ebu yọtago ka o wee mee ya na eburu dị chipa at least eburu anyị nweta eburu 1 something 150 si oke ebe ọ na ya na ụmụnne mmadụ ịtọ ndị ọzọ ugoro eburu ịtọ maybe 450 ọsụmọ mba Eze-Ana ime na ya send 1 million naira like the same day nweta ala 1 million naira na obi ọchị ya o wepụrụ onye nnọkọtara ka ndị na-achọ nwa ma ndị na-anya nwaanyị izi gburu anya efi na tempụl na-achọ nwa n'obodo oyibo ajụrọ m nyewa ji ọnụ ya wee sị m Eze-Ana ya na ejeghị anụ ụlọ ọgwụ dọkịta si na ọ dị ime kpam ofu ebu na ebucha afọ ime mụọ nwa ofu efi etu ahụ o sikwu esi ya so be it and etu ahụ otu wee kwurie ka nsi wee gwure wee jee na tempụl so ụmụ mmụọ na-ekwe onye na-etu a nwere na-achọ nwa na anyị chọrọ ịrụ dị ọrụ alụchara ya ọrụ adịkwa nkwa ọ na-ekwe ịghọtara ya nọọsụ na-akọ mfe ana na ya dị ime ofu ebu ọ bụrụ na ya mụzie nwa mụọ ofu efi and etu a ka o si mie that was 2022 ta nwaanyị izi gburu anyị efi enwegwụkwọ ụmụ nwaanyị ndị ọzọ mana anyị na-achịkọwara gị bụ na etu a onye ọbụla megoro ihe na tempụl mana enwere m ike ịnọkọta jiri ọnụ anyị ji eri ede follow up ọnụ na mmụọ mere gị ihe ma ọ gwaghị ihe ihe eweta who does that so ọ bụrụ na ị na-eche ụdị ihe dị etu a you weta ya ka na-achịkọwa so now the guy na onwe ya na-enwesị restless night as in ya adị ezuzu ike maka na ọ dịgo ya obvious that na nwaanyị ya nwere ihe o mewuna nwaanyị a na-agwa na since last year na ya nwaanyị a na-akpazina maka odogo anya na nwere ihe dị woman mewu maka na ọ bụrụ na mmụọ dị woman mere that thing ka ya bujechara ya moto spend over 10 million naira mere ya na ụmụ ya ihe niile ya mere na ekwesịrị ka maka na ekene nwaanyị na-agwa akịdị ike adị agwụta ọzọ mana o gosiri ya na ihe ya mere ya abụrụ mmụọ ya mere that na onye pụtara o ji enwe shoulder however ọ na-ajụ m ka ihe anyị eme kedu ihe anyị eme ọ bụrụ m ka emejọrọ ọ kwụrụ m ụgwọ ọrụ lụrụ ya mana ọ nkwa o kwere mmụọ ka ọ ya eme gịnị ka ọ ya emezu ọ bụgoro ọkụkọ abịa gbuoro mmụọ si mmụọ na ya dị sọrị na ya na-ene ihe dị taa mere mana ihe ji wee kwubi ya bụ maka gị nwa na-anụ olu m na-ege ntị ma ọ niile efolo anyị note anyị Ogbuefi Eze-Ana Ugochitubelu will never chat you after work ma ọ na favor mere gị ịghọtara ya onye gburu anyị efi ụbọchị a last 2 weeks wetara gwakwere 1 million naira before mmadụ eweta 1 million naira wee nye ingratitude ihe amara ego na onye ahụ mana adịrọ m interested ịjụ onye a ego onye ma ọ whatever ọ bụla inyere ahụ eze afọ ju adị m ime bifo ngaba n'oke mana ihe na-achịkọwa bụ na ọ bụrụ na ikwere mmụọ nkwa ebe anụ mezuo nkwa ikwere mmụọ ọ ga-eme ihe emekwala ọzọ nke abụọ ọ bụrụ na igbe onye na-abụ ikwecha nkwa ịdị eme people ama take you serious mmụọ ama take you serious ka m kwụsị ebe a dị ole ten bụ na ọ bụrụ na andị nke ọzọ kpatara na ọ bụrụ na dibịa lụọ ọrụ ma ọ pasọ lụọ ọrụ ma ọ onye akpọrọ ọrụ ọbụla lụọ ọrụ mgbe ọ na-alụrụ ọrụ na-akpọkọ ezumezu mmụọ onye na-eso biko tinye na aka ka ọrụ aga make sure na ọ bụrụ na ọrụ aga ọ bụgoro ofu ọkụkọ ọ bụgoro 1 naira in gratitude ime
ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, send ya message na WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. A sịrị m na ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụ aja, emechaa na ọ ya ebu ome. Udo dịrị unu.